ewekpulu di ewe kpọchikwuo ewesị amoye press charges nya wesị mba na ọdie ka ọ bụ na papa ụmụ ya n'ife achọ bụ na ọ ga-akwụ ya damages niile ụgwọ jewelries ahụ niile na ọ ga-enye ewe gbakọsị anya sị George nya achọzikwu nya divorce ọfa ọsị bụ nkwa na ewe gbakọsịa wee nye die nata na okwerozi eje afịa na okwerozi emepe shop ya nya naba n'abalị ya kpọchie ọnụ ụzọ bikos na ya mara ma ọ ga-abịa tọgbu ya n'abalị so ọkwana o wee ọsị m na basement fa bụ working basement ya bịazi anya kpọchie ụzọ nke jikọrọ ya na die ya na nke iri ụlọ ọ nọzialụ na basement ihe a wee na-emekwa na afa gbara mgbe die ji wee lee ji hoo jewelries dị na shop nyanwa wee jekwe lesikwa Disemba ya na amara etu o si wee plan wit ndị be anyị wee baa Dubai gbafelu bala onwe Dubai ewee chi afụrụ ya mgbe ndị eke ji wee mmalụ wee tụle ọnụ wee fụ etu o si wee baa Dubai wee gwa ya ewee kpọọ polisi ndị Dubai wee sị ha chọbịa ndị Dubai wee chọbịa chi ya n'elu chi ana na afụrụ ya ha wee gwa ndị eke sị ha na ha fụrọkwa ya a na-achụ ya nwayọọ nwayọọ na o nwere onye fụrụ ya nụ ọsị m nne ndị eke wee mebe investigeshon ka fa mara ife o melu jewelries nke dị na shop ya from there ka esi wee trace ndị o lesiri the thing akwa ifugo o wee bụkwalụ nọ ndị be anyị ya na fa na-azụka afịa ma ndị ofe ihe a ewee jee ebe afọ wee ka a na-asachizi wee fụ the old jewelries nwaanyị afọ ezuolu ndị eke wee tie kafa zukolo dị ụmụ wee sị fa for that na ife a niile bụ ife oshi na fa ncha niile bụ ife oshi maka na o nwere right ilechọka ya were ego gaa iro maka na ọnya na nwunye ekwesịghị ka efe niile ụzọ na-abụ ha wee buko the whole jewelries ma nke die ma nke wee gwakwa ha damages ha ga-akwụ the woman ma nke ha lelele ma nke ha si m ifu ego ebulu fa ncha niile bunye wee kwụkwọ ya damages ọsị m nne shop ya wee bidokwe wee boomwekwe ya ebidokwe mewekwa ọfụma ife niile na-aga n'ife a ji wee kpọba anyị ihe a kịta bụ na n'eziokwu na ndị eke na-achọ die na o nwere cousin ya nọ Dubai wee sị ya na ya fụrụ die gwa ya ebe ọ nọ gwa ya ife ọ na-alụ gwa ya ndị ya na ya na-abọ nọ ọsị bụ nne na ife dọọlịa kịta bụ ịgwa ndị eke ndị obodo a ndị obodo afọ achọrọ m ikpe obodo afọ afa bikos na ọ sị m akpọ na ka fagwa ndị Dubai ka chọbịa ọ bụrụ na afa chọta ya ndị Dubai anwụrụ ya agwaza ndị obodo afọ fa abịa pali ya na-etu esi eme ịghọtago so ịmagonu ya wee kọbala ndị mmadụ ya bidogodo ụzọ chebe ya wee chebe ihe a na ya gba like ka die nọrọ na nga na ya mara ife a ga-eme ya wee kọbala enyi nwaanyị wee sị ya nya gwa ndị eke ka ha jekwuru ya ịghọta na ọ bụ na ha kpụrụ ya ka ha kpọchie maka echi maka na iwu dị ya n'afọ dị too much na enwere ike ichighetazi ịbịa mie ajọ ife afọ ịghọtago na denu nwanne nwaanyị wee sị ya nwanne nwaanyị anọrọ obodo oyibo wee sị anyị ahapụzi anyị ebe ọ gbagoro ọsọ ebe o nwetago double of ihe ọ chọrọ na sinsi na ọ na-agba ọsọ na o nwere ike ịbatazi obodo a bịa mie ajọ ife enyi nwaanyị asị na ụmụ nwoke ndị sọpọtụrụ ya maka fancha niile na-ewesezi ewu nwere onye na-ekenie na-atụkwụbalị ọnụ abịa na mitin ha na-asụ ya asị magono ka ụmụ nwoke be anyị si eme ma ịchụpụ nwoke n'ụlọ ma ya bụzalụ mgbe ị chụpụrụ ya ọgbafu n'obodo na o nwere ike izife from die mee nye ajọ ife mie nna amị ibie na ya mara ife a ga-eme maka na ya chee nye etu na die na mgbe o ji wezie ndị ga-ezu oshi na o nwere ike ime anything ịghọta na mana ọnya na ụmụ ya nọ denu na ọbụkwa na ya hapụ ya na odie ka ọ bụ ebe ọ gbapụgoro n'obodo na o nwere izi ike ịbata ma ndị ka anwụnarị ya na o krọsụkwara obodo ole si ma na ọ batala elu o si wee pụọ ọnya bụ na ya mụrụ ma ọ na ndị ka ama mma ma nne ya dụrọ shọ na fama mmazi this time because na pictures die na akwụkwọ ya niile ezusigo bọda niile akwa ifugo ya wesị ka amala ihe ndị mmadụ lụ ọnya hapụba ka ọnya gwa ndị eke ebe ọ nọ ka ha jee nwụrụ ya nne
makwa m ihe m ga-agwa gị nne m, ike gwụkwara m n'akụkọ nke a. Ike gwụrụ m n'akụkọ nke a. Mana chetakwa n'ọkwa nna ụmụ gị ka ọ bụ o. Ịma nlaiki ka ọ nọrọ na nga. Ụmụ ya ama nlaikikwu ka ọ nọrọ na nga. Mana nyanwa ọnụ ọ mara na ịbụ nwunye bụrụ nwunye ụmụ ya wee bịa kazie ndị oshi ka fa bịa zuo ife ị nwere. Jealousy, ike gwụrụ. Ike gwụrụ. Eziokwu na o mepere gị afịa. Ịghọta na mana still ọlụ ya ka ọ bụ imepere gị afịa. Yes, it's either na o mepere gị afịa ọ na iji aka gị chọta ihe ị ga-eme ọkwa ịghọtago. Ike gwụkwalụ. Kedu ka isi lụzie obodo oyibo mepelu nwunye gị afịa o mebezie ọfụma ịdọbazia jealous bụ na mgbe ọ sị gị wetebe ego na ị na-eweta is not like na ị na-akpe mkpe. Naanị ọ sị gị ka akpakọ honest na ị chọrọ. Ọ bụrụ mmadụ niile ga-ekwe ka ya na di ebuka afịa ha ọnụ. Ọ bụrụ mmadụ niile ga-ekwe ka ya na mmadụ ebuka afịa ọnụ. Na ife ga-eme gị ka ikwelu ka gị na mmadụ ebuka afịa ọnụ bụ gịnị? Ọ bụrụ na onye afọ na-agba mbọ. Mana ịgwa m sị m na since ibido gbaba mbọ di gị duzia reluctant ọ chọọ ọzọ ịma. Ọ sịkwa gị tibe extra money na-etinye ọgbatịkwa nkịta ọ chọrọ ịma. N'ife ọ chọzi ibu ka ebukozie ọnụ ka ọ kwụgharịbazie aka ịzụbazie afịa kpatabazie ego bikos ọfụgo na ị na-eme ọfụma according to you. Iwe jụ bikos na ọ bụ na unu buko onye ọnụ na-ama mmazi ma ọ na-eme ma ọ dị eme. Nọ ife niile adoziala gị mgbe afọ izobezie. I understand. Egwuru m n'ụkwụ ogbujisi m aka na ụkwụ. Ịma na ụmụ nwoke be anyị na fa buru elu na abụ m nwoke a n'isi fa dị eche echiche wele akpa agwa. Nwaanyị ka imepere afịa nọgidesi aka unu bukokwa afịa ọ n'ọjụ. Ijiri maka ya zibe ndị oshi ka fa mebieri ya afịa ka ịta anya afụfụ. Mana ọ gwakwa m na ọ gwa gị sị gị kwuo ego na itinye na shọpụ gị ka akwụọ gị. Isi ya mba maka na ị gafe amụtago ọmụrụ na ọ bụrụ na ọ chọrọ na ọfa ncha niile ka ọ ga-enye gị. Ọ cross line. Maka na ịgwa m etu o si abata mgbe ọ ka na-ayọ gị ka unu buko ọnụ. Ọ bata ọ na-akụwasị ihe na shọpụ gị ka ị wee kwali wee ji maka ya chenji key. O so n'ife iji wee chenji key. Mana asịsị kwuchie ma hapụcha na unu bụ husband and wife. Ọ bụrụ mmadụ mepesiele gị afịa echi niile ọ bịa sị gị ka unu bukokwa afịa ọnụ. Ọ ịchọ ikwelu, ịchọghị ese mba. Ati jụọ m nsị gị gaa gwa na ndị ka ebe di gị nọ n'ọkwa papa ụmụ gị ọ gbago ọsọ hapụ ya. Andị nwetago the whole thing even more. Hapụ ịghọta na n'ebe ị ga-adụ more careful bụ with ndị bụ friends ya. Ndị anụnwa bụ ndị friends ya da against ife ime before di gị wee boss ị ga-adụ more careful. Anything can happen. They are not happy with you, so ị ga-adụ careful. Ọsọsọ Chukwu mara ife ndị ụlọ ga na-akwa gị na akwali gị gbogo akwali gị gbade. Yes, maka na ịkala ibulu afịa gị niile bunye di gị na-akwasapụ ya ka o wee bụrụ nwoke. I don't understand. Nwunye gị na-eme ọfụma isi tinye ego with all pleasure. Ị na-esikwa ọnwụ maka na ọ ka ga-eme. Ọ nwaanyị ka ọ bụ nwere mgbe o jiri gị aka gị zụ afịa jewelries because ọ ga na-asampụl ya. Mana chọọchị ebe ọbụla ọ gara oyi enye onye fụrụ anya ka oyi ọsị anyị achọrọ. Ị ga-akpọfunu ntị kpọfu anya ka ị wee sampụlụ nke gị. Asakwa m na ụmụ nwoke adịghị eme ọfụma na jewelries fa na-eme. Mana nwaanyị amaala anya afịa we do better. Yes, makwuo mma we do better. Mana unu eji n'ife nkwu wee judge ndị be anyị. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.